agadi nwaanyị ji mkpọ akpa ndị mmụọ ọchị matakwa na ọchị ndị mmụọ na ibe akwa bụ otu. Onye tachara akụ tụfuo okwute ọ chere na ụgani agwụla, ọ dechalụ osie n'imi na-abụ mmadụ anọghị, ọ dechalụ otinye n'ọnụ. Ọ na-abụ esekarịa ụta ihe a ga-agba efelaga. Ọ bụ oke ọmụmụ mere na ọkụkọ amaghị ada ya nwaanyị. Ọ bụ eziokwu na ọnụ kwere ekele mana obi maara onye iro ya. Onye chi ụtaba n'aka adịghị elele ihe ọgba n'aka. Oke nkịta sịrị na ọ bụ anya ka ya ji eri aja achụrụ n'elu. Ọgba ka etoo ya na-agbaji ukwu. Nkịta hụrụ ọkpụkpụ gafee ya nwere anya ewu. Afọ m ihe bụ okwu onye akwanyere ọnụ. Abanyekarịa ji n'ite ọgwụ ọ ghọrọ ji awaị. Ọ bụ naanị dibịa ụlọ ka a na-ahụrụ ji ọkụ ma ọ gbacha afa. Nwata jide ọkụ jide mma, ọkụ ereghị ya, mma ehihie ya. Ejighị ụkpa abụọ ebu otu mba ji. Anaghị atụfu ọkụkọ nọ n'ụlọ chọba ọkwa nọ n'ime ọhịa. Onye kwọrọ aka na-eju nkịta ji aṅụ mmiri ga-akwọ ya ugboro abụọ. Osi ka ọ ga-ericha na-ebu ọnụ ụbọchị ọ ga-enwe onye ọbịa. Onye hụrụ ududo jaa ya ike maka na ọrụ nka adịghị ofe.